Shalom. Shalom, everybody. Onye nwanyị gọzie anyị n'aha Yahusha. Chineke ụwa niile anụ ụwa niile Chukwu Okike Abiama. Ana m ebunye aha gị enu. Ozi a bụ fọ ụmụ Igbo. Ebe ọ bụ na ụnụ anọrọ n'ụwa niile. Ndị niile dị ndụ onye nwanyị gọzie unu n'aha Yahusha. Ajọ mkpọrọgwụ agaghị akpọ unu. Ebumnuche ekwensu agaghị eme ezu n'ime ndụ unu. Chọta ụra na-atụ m. Onye nwanyị biko nyere anyị aka. Ekwe nke m chọrọ ime vidiyo ụra abịa na-atụ m. Ekwensu ịgba aka wee bịa n'aha Jizọs. Ezumike ọ dịkwana ya alarụgokwana m ụra since. Tabe m ndị edibe m nni. Onye nwanyị ma na-ezi ụdị ozi a na-eje ụdị ozi a chefu ụtụtụ mbụrụ nri rijuo afọ ana m eme maka anụghị m na ọkọtụ ike Chineke ka m gwa abawo Chineke nna mere anyị ebere tọpụta anyị na-agbụ chọpụtakwanụ nwanne anyị nwoke bụ Nnamdị na-agbụ ekwela ka ihe ekwentị na plan mezuo n'ala Igbo mezukwa na Biafra land as a whole na my place too anyị ọcha ekwekwana ka ihe ekwentị na plan ka o mee n'ebe anyị nọ n'aha ya Yahusha. A na-akwado bụ ndị ọjọọ a ịbịa gbusisi ụmụ Igbo a na-egbugbu mana nke a chọrọ ịkwado ya akwado wee bịa ma yicha yunifọm bucha ngwa agha ha bịa igburu ndị Igbo ọsọ onye ọbụla na-agba. Chineke biko napụta anyị n'aha Jizọs. Nke ndị Izrel wụla ama ihe ha bụ n'obi wee na-abịa n'ala Igbo na ka ndị mmadụ si dị wiked dịgide wiked ụmụ Igbo niile a na-ebe akwa na-arịọ ndị ọcha ka a bịa nyere anyị aka wepụta nwanne anyị nwoke n'ụlọ mkpọrọ na-ebe na-arịọ ya na-ayọsi ike ọ bụrụ na onye nke ha ka ha ji ha nye ndị amụsụ a ndị ụmụ ekwensu a na-achị na kọntrị anyị na-akpọ Naijiria enye ha 2 days a ha ma ihe a ga-eme ha bịa kpụrụ ma onye nke na-achị achị ma ndị na-eso ya kpụrụ ha ji obodo oyibo tukpuo ha niile ebe a ga-atụkpu ha ma rilizie nwanne ha nwoke mana abịa n'anya bikos na Nnamdị bụ nwa Biafra ọ gaghị agbanarị ya n'ọsọ. Ha niile a ifụ na-achịnị n'ụwa ha niile wu ụmụ ekwensu ha macha ihe ha na-eme ha niile wu ofu ha niile na-arụrụ ekwensu ọrụ n'ụwa niile anyị nọ n'ime ya kwefu ajọ ụwa nke ha niile wu property ekwensu. That is where ujuru wee nwee onye chọrọ ịnapụta Nnamdị mana ka ngwa ụnụ olileanya Nnamdị adọrọ n'aka onye ọbụla onye ga-anapụta ya Chineke Chukwu Okike Abiama onye ga-ewepụta Nnamdị God of entire universe bụ onye ga-erelease Nnamdị from that place ọ nọ n'aha Yahusha. Nnamdị agaghị anwụ. As many of them na plan ka egbuo Nnamdị ndị a niile na-achị achị ọnwụ ike ya jekwuru ha ekwubiene m ya okwu maka na abụ ngwa ọrụ nke Chineke mkpamkpa ya dawa n'ebe ha nọ ha niile ga-anwụ ofu onye nke na-achị achị ya ebu ụzọ ọnwụ ya egbu ha niile. A na-ayọ ha biko nyere aka ụmụ Igbo a na-ebegharị akwa ka ndị enweghọ mmadụ ka ndị enweghọ nne enweghọ nna kọntrị niile ha na-ebegharị akwa na-ayọ ka enye aka ka a hapụ Nnamdị ndị ọcha nakpuo n'imekwa onwere ihe ọbụla ha na-eme gbasara ya ka ekwensu ga-esi wee jide gị jekwa n'ụlọ ekwensu na-eje ayọ ya ayọ. Gịnị ka ha nweta give
ndị a niile nọcha n'otu nzuzo, ndị a niile na-arụchara ekwensu ọrụ, ndị a niile bụ ngwa ọrụ ekwensu. Ha na-achị ụmụ Igbo ọchị, a ga-achịgbu onwe ha n'ọchị. Chineke ga-eficha anya mmiri akwa. Chineke ga-anụrụ ụmụ Igbo ọgụ, ọ ga-anụrụ ụmụ Biafra agha, ọ ga-anụrụ anyị agha, ọ ga-enye anyị miracle of how manage. Ihe ọbụla anyị nidiri now n'ala Igbo wee ekpere, ịkpọkwu Chineke na onu ike ka ọ zaa anyị. O nwekwana ihe ọ chọrọ ka anyị mere ya bụ Chukwu Okike Abiama ya gwa anyị, maka na ama m na ọ gwachara m ihe a ga-emere ya n'ala Igbo ma ọ bụrụ na mfụ Nnamdi Kanu. Mana unfortunately, ihe niile a onye iro anwụrụ Nnamdi Kanu je kpọchie ihe niile na Chineke si ma ụgwọ ụmụ Igbo ka emere ya. Nwere onye m fụrụ mma akọrọ, onwekwara ka m si wee ma mma esi wee je dị iche. Ya ka nje na-ayọ onye ọbụla ka anyị tinye n'obi kpọkwuo Chineke a n'onu ike, ka anyị tụkwasị ya obi na ọ ga-eme ihe o ji bụrụ Chineke. Ọbara ịnwụ Igbo ekwensu anwụgo ya enough, ọ gaghị asọksidizi na ịnwụ ya ọzọ. Ka adụ na-akpa nkata ka a ga-esi wee bịa gbagbuchi ụmụ Igbo, ma ụmụaka na-aga akwụkwọ, ma ndị na-eje ụka, ma ndị nọ na be ha. Chineke nna, Chineke ọkpara na nke mmụọ nsọ, Chukwu Okike Abiama, bịa biko gbatara anyị ọsọ enyemaka, nọrọ anyị agha zoro ezo na anyị enwere ike anyị ji anụ ọgụ. Anyị ma na anyị emeghe ego gị n'ụzọ iche iche, anyị nupụrụ isi n'ime gị, maka na ị gwara anyị na mkpụrụ ụbọchị 7 na ikere ụwa from first day of the week kegide ya wee zuo ike na mkpụrụ ụbọchị 7. Ekwensu abịa chenji ihe niile. Gbaghara anyị mmehie, gbaghara ụmụ anyị mmehie, gbaghara ndị di anyị ma ndị nwunye anyị, gbaghara anyị ụmụ Igbo, gbaghara ana Biafra, gbaghara anyị biko, gbaghara Nnamdi Kanu, gbaghara anyị. Napụta anyị n'aka ndị iro ka ha yere egbu n'anyị, yere eme n'anyị ihe anya mmiri akwa papa. Mma bụ nwa gị nwaanyị, bụ onye na-ayọ gị ayọ n'isi ụmụ Biafra na isi ana Biafra. Chukwu Okike Abiama, nna m iwe gị dị ọkụ dajụọ, na a ga-emecha bịa nye gị nri otu isi wee kwụsị na ịchọrọ iri nri, na ịchọrọ ịgwara m ihe niile a ga-emere gị ga-eme gị obi ụtọ na ebe anyị nọ na-arụ. Ofu mbọsị aga m abịakwa n'ụdị bịa kene gị nna m, mana ihe m na-eche bụ ka nwanne m nwoke pụta n'ụlọ mkpọrọ, so that ihe ọbụla m na-eme die anyị ga-eme die ka ya wadodokwana ya ka Igbo ndị ọzọ kweta, ka anyị wee mee ya. Ọbara ha na-akwado iwufu n'ala Igbo agaghị awụ. Nnamdi Kanu chọrọ iweta strange God. Onwero strange God ọ na-eweta, onwero, maka na ụlọ ụka ndị dị adị aghụghọ Chineke ka unu na-ekpere. Onwere mgbe Chineke si na ọkpara ya nwụọ echenji ya ụbọchị eji ekpere ya. Onwere ụbọchị o kwuru ya. Onye ọbụla ma eziokwu sị na mkpụrụ ụbọchị 7 bụ Saturday bụ the right day Chineke si ka e wee na-efe ya. Yes, gịnị ewu mkpa unu ji eme evoku ekwensu n'ala Igbo? O zuru ezu a na-achị win ya Biafra na wụrụ prezident. Onye unu na-ene anya gafere prezident bụ Nnamdi. Onye unu na-ene anya wee oke mmadụ, nnukwu mmadụ. Ihe Chineke zitere ya ka ọ bịa mee n'ụwa dị egwu. Ọ maka unu amara onye ọwụ, unu mata onye ọwụ n'ime mmụọ, unu ga-anabata ya.
ọ nwekwara ndị nabatara ya otu obi ọcha, ndị ọ na-ewuta bụ ihe a ekwesị mere. O nwere ụmụ Igbo ọ na-ewuta na-ewere ha na mkpụrụ obi, but due to no o nwere ihe a pụrụ ime. Ọnọdụ a ụmụ Igbo nọ and ọnọdụ a Nnamdị nọ, o nwere onye ga-anapụta ụnụ na Chineke. O nwere onye ga-eweta udo a na Chineke. Even ụmụ Igbo na onwe ha, some of them they against ihe Nnamdị Kalụ na-eme. Nnamdị Kalụ ọrụ nna ya ka ọ bịara ịrụ n'ụwa, and ọrụ ga-amasị onye ọbụla, onye ukwu ma onye nta. O nwere mgbe ọ bịara ụwa ka o megide onye ukwu, o megide onye nta. Ihe ọ bịara ịrụ n'elu ụwa bụ ka udo chi ya, ka ọ napụta onye ukwu, napụta onye nta, ka onye ọbụla fụ eziokwu. Mana today ana m afụcha ụmụ nwoke ma ụmụ nwanyị ikwute okwu Nnamdị Kalụ akọtọọ ya. Ọ gaghị adịrị gawa, maka na ọgwụ a ndị kwereni n'ọrụ a Nnamdị Kalụ bịara ịrụ, mmeri bata n'ime ya na onye ọbụla eklemuo na ha bụ Biafra, unu adị proud. Mana mgbe ndị wepụtara oge si ka ejisi ike ka Biafra kwụrụ na taa afọ niile a, o nwere ndị si na ọ gbasara ha mana agba mgbe okpuru. Why? Mgbe ọkpara Chineke bịara ụwa, eziokwu ka ọ kụ n'ime ya, ịbịa gwa ụwa eziokwu, egburu ya maka ihe eziokwu. Nnamdị Kalụ abịa, Chineke eduye, na-achọkwa ka unu gbuo ya maka eziokwu. Ekwensu tagbuo n'onwe gị n'afọ. Chineke ụwa niile akpọọla gị ọkụ. Chukwu Okike Abiama akpọọla gị ọkụ. Ị ga-ahapụ nwa atụrụ ya ojii. Adị ihe ọjọọ niile na plan na Igbo, ọ gaghị standị n'aha ya ochie. Ma'am, the reason why ọ ga-eji wee wụ na ndị mmadụ ga-alaike ị na-afụ ozu mmadụ ibe ha ka ọ na-adara n'ala, fụ ka esi egbu ndị mmadụ n'ala Igbo. Onwe ndị ọ naghị emetụ n'obi maka na o metụtabeghị gị. Ihe a gbasara onye ọbụla. Yes, e nwere ike ịsị na Nnamdị bụ citizen obodo ndị ọcha bụ UK, but let me tell you, o nwere ebe ga-adị mmadụ ka ebe nna ya. Maka na ọ bụrụ na onye ọcha, onye UK bụ onye na-agabiga ihe a, since achọghị ihe a ga-eme, kpọpụta ya n'ebe ọ nọ. Mana ọ because na ha ma na onye isi ojii na onye Biafra ka ha ji wee tụnye ọnụ wepụ ihu. But ihere ga-eme Ekwensu na ndị otu ya. Otu nsi wekwu ya ka o si dị. Ihere ga-emegbu Ekwensu na ndị otu ha. Maka na ka Chineke yesi wee nụ agha kpọpụta Nnamdị, ọ ga-adị ha ka fim. Onye nwanyị mere anyị ebere n'aha Jizọs. Ụmụ Igbo biko kwanụ, ezikwana m unu ozi ihe a na-akwado ịbịa mee n'ala Igbo. Ha na-akwado ịbịa kpọọ ụlọ akwụkwọ ọkụ, kpọọ chọọchịs ọkụ, gbuo ndị mmadụ. Biko na onye ọbụla binye n'ekpere na onu ike. Asịkwana na ọ gbasara gị, asịkwana na ọ gbasara gị, because ịnọdụkwa n'obodo oyibo filie na ebe a ka ya atọ,
oge na-abịa ndị ọcha si onye ọbụla ya na atụtụrụ ụmụ Igbo gbusisi ya. Kedu onye gị na ya ga-awụ nwanne? Kedu ebe ị ga-ana? Ana Igbo, ngọzi Chineke nọ n'ala Igbo. Adị Chineke bi ebi n'ala Igbo. Ekpewe ekpere, eburu aka tinye n'elu, a na-akpọku Chineke enu igwe sef anya fụrụ ya anya. Chineke a nọ n'elu ụwa a n'Igbo ka ọ nọ. Ka mụ nwa n'onwe m, ọ gwara m ume ka m mata. Chineke biko bịa tọpụta ụmụ Igbo na agbụ, bịa tọpụta ụmụ Biafra na agbụ ekwensu kwere. Ekwesịna ka ekwensu nwa ọbara ụmụ Biafra ọzọ. Papa ayọ ka nna ayọ gị, ngwa ọrụ gị ka m bụ. Isi na onye ọbụla m gọziri agọzi n'ụwa nwee ngọzi, na onye m gọziri agọzi nwee ngọzi. Onye m bụrụ ọnụ nwa akwụmọnụ, biko papa ana m ayọ gị bịa napụta ụmụ Igbo site n'ọbara nwa gị uye osha, anapụta Nnamdi Kalụ n'aha ya osha. Tinyere ndị a niile ji Nnamdi Kalụ, ma ndị na-apụla igbusisi ụmụ Igbo, ka ha ji aka ha gbuwe ụmụ ha, gbuwe nwunye ha, gbuwe di ha, ji aka ha gbusisi onwe ha n'ebe a ha si apụla n'ihe n'aha ya osha. Amen and amen.